ụmụnne m ejere m ụmụ uchu ebe alụla na eze n'igwe n'ụwa. Ejere m ụmụ uchu nne nakata na eze n'igwe ka alụrụ n'ụwa nwaye maiti na ụmụ uchu egbue m ogbue m maiti na ụmụ uchu awa ọnụ bụla na eze n'igwe bịa na ụmụ uchu bịarụa ya. Igbo na-arịa n'anya na-enadina naanị eze n'igwe ka maiti na ụmụ uchu buru jee naanị obi ya na be nna ya dọba mmanwụ n'ịkarịkwarụ mmanwụ. Igbo na-ekwe n'anya ibe mmadụ Chukwu kere eke jelụrụa na obibi ya. Igbo na-anya ibe mmadụ Chukwu kere eke jelụrụa na obibi ya. Nenegide jụọ na ọ bụ 100 billion ka ejiri were ibe enwaye ka ọ bụ 200 billion wee ka ejiri were ibe enwaye maiti na ụmụ uchu maiti egbue m maiti egbue m ejere m ụmụ uchu were nedebe anyị eze n'igwe n'ụwa ka a bịara wee lụọ ya n'ụmụ uchu n'ụwa ka a bịara lụọ ya n'ụmụ uchu Igbo na-adịa n'anya n'ụmụ uchu ọkwa anyị eze n'igwe ka maiti jere rụọ n'ụmụ uchu Igbo na-ekwu iyi ọkwa iyi maiti tata ibe ọdachi njem ji ebido kpabazi gị bụ iyi ohimiri nwe ego Igbo na-ekwe ohimiri nwe ego maiti na ụmụ uchu alụọ naanị eze n'igwe ọbịa n'ụwa dịrị Igbo na-enenue naanị ime jiri ego were ume maiti egbue m lụba ya lụtachazie ya weruzie letasi fantom were mepe ya ọgaranya pụtanụ n'Igbo na-ekwenụ ọgaranya pụta n'Igbo ngwa na-enezine na ibe mmadụ lụrụ n'obibi ya. Anyị eze adịgbo n'ụwa onye chọọ inenezi anyị eze ojebe ụmụ uchu na be maiti na ụmụ uchu ojenene ka anyị eze n'igwe na-adị maiti egbue m maiti ha lapụtanụ m oke mmanwụ lapụtara m. Ịmakwa na akwụrụ m ọtọ 24 hours ebe m na-ene n'ụlọ na-enekọtazi ụlọ ogbu ọja m kwa m aka nkụja maiti ọkwa mmanwụ na-ekwe na alụsị ego na-ekwe na ebe ego jere kwudo na-ekwe na ọjị na-amị ego maiti odogwuo oke mmanwụ na ịkarịrị mmanwụ na-ekwe na ụlọ maiti na ụmụ uchu rụrụ awa ọnụ ndị Igbo nke anyị chụrụ igwe enyi ọsọ alụsị ego